Abịakwanụ n'ụbọchị nke taata o Friday. Anyị chọkwanụ ka ebe bụ Culture and Value TV. Culture and Value TV nwa bụ ebe channel or YouTube channel ihe esi na-amụta ihe gbasara Igbo, mụta omenala Igbo, mụta inu Igbo, mụta asụsụ Igbo, mụta ife niile Igbo na-eme. Culture and Value TV ga-akụziri ife niile gbasara Igbo wee mụta ya ma mara omenala Igbo, ka ọ ghara ịwụ ife ọ ya ga-epụta echi ofe onye aghọrị anyị si n'otu ka esi eme ya, mana ọ bụrụ otu ka esi eme ya. Biko, ọzọ m chọrọ n'aka unu bụ ka unu na-eso Culture and Value TV nwa, na-eso na ya, na-echi akwa na ya, ka ndị ọzọ ndị na-amalụ maka omenala Igbo mara ya. Igbo nwekwa na ife dị iche iche, otu ife Igbo, ife ife ọtụtụ ife Igbo nwere ike kwanụ. Ụfọdụ ife dị ka inu Igbo nke ndị agbụrụ ọzọ na-enwelọ, etu esi agba egwu omenala na ọdịnala ma ọdịbendị, etu esi eyi akwa kwa uche omenala Igbo. Ibe nwa anyị achọkwa nke o funarị anyị, ịtụ mbem, akụkọ ifo. Onwezi ndị ka na-akọ akụkọ ifo kịta? Anọ na nwaozi akụkọ ifo anago. Anyị kwesịrị jekpontecha omenala Igbo niile nwa eji wee mara Igbo, nke bụ akụkọ ifo na ịtụ mbem na inu. Biko, cheta nke unu na-eforo, na-esokwa Culture and Value TV, maka na a sịkwa na ekpo ọgwụ ya kpokolo agbata obi ewere ekpo ntụ. Ka ntụa n'inu Igbo wee mechie. A sịkwa na nwata ga-aga ogbute agwọ, ọ tụọ mbazụ, na dibịa gburu oji macha na o mee ngala oholu, na dibịa ụsa kalụọ ememe mmụọ ọndowe ụtọ awa ji. A sị na dibịa ụsa kalụọ ememe mmụọ ọndowe ụtọ awa ji. Inu nke gbagote, onye maara inu Igbo, onye nwere uche, nwa akọ na uche Igbo ya aghọta ya. A sịkwa na dibịa onye ike adị agbala onye ori afa. Dibịa onye ike adị agbala onye ori afa. A sịkwa na dibịa gbakarịa mụ na aja nchere ya na olu ka ọ dị. Biko, chetakwa maka omenala Igbo, mara omenala Igbo. Follow Culture and Value TV ka ị wee mara ife gbasara omenala Igbo. Daalụnụ, ka emesịa.